ọhaneze ndị Igbo ekene m unu akene m unu ụbọchị nke taata biko amara m nwere ndị ka na-eme ụdị ihe anụnwa na mba n'Igbo anyị ndị anụnwa pụtara sị na ha amaghị m n'obodo anụnwa sị na ha anaghị elesi ndị Igbo ana n'obodo fa yes onye ha kwu maka na nwoke anụnwa pụtago na vidiyo wee na-asị ama na ya bụ obodo dị na Rivers steeti ọ sị na ụmata ihe ọbụla onye Igbo mere na ụmata ihe ọbụla onye Igbo bi na befa that they will never sell a property to you. Yotago wee na-asị Igbo oge eligo na onye ọbụla ya anawa oje developwe ana Igbo anyị ebe ndị anụnwa si na ha dị ndị Rivers si na ha dị elesi ndị Igbo ana ha na-enweghị ihe emekọta ka alesi gị ana olesi gị ụlọ biko solonu m gee nwoke anụnwa ntị n'ụlọ nwekwanụ ndị ọzọ akwa ya go property na Rivers steeti n'ụwa ala udo dịrị onye ọbụla mana ndị nke a na-ekwu n'ogbe ha na ha da elesi ndị Igbo property biko lenenu vidiyo kwụnụnụ okwu mmiri si ya n'ọnụ wee pụta. Ndị Ugwuta na-alụ ndị ọmụọkụ na-alụ ndị Ugwuta a na-ekenye ha nwaanyị dịka otu omenala ha si were dị. Ọ nwere omenala dị iche onweghị omenala dị iche n'etiti ndị Ugwuta mba onweghị omenala dị iche ọkwụta onye ọbụla onye Igbo si alụ nwaanyị otu ndị Igbo si alụ nwaanyị emekwa ihe na-eme otu esi wee ghọta mgbe ahụ kwanụ mgbe a sizi mgbe ọgba nyeziri ban na a ga-eresi ndị Igbo ncha ala ahapụrụ ndị Ugwuta ka ha zụọ. Yes, ndị Ugwuta na-azụ ala n'ọmụ kọsa ama m ofu onye Ugwuta Mr. Okoronkwo ọ rụrụ ezigbote ụlọ elu n'ọmụọkụ ka o ji mere họteelụ ndị Ugwuta ndị ọmụọkụ anaghị enye ya nsogbu maka mgbe ahụ ndị ọmụọkụ chọpụta na onye Igbo rụrụ ụlọ n'ala ha ga-eje be ọgụ otikasịa ya so ụjọ anaghị ekpedo ndị Igbo kwuo na ha ga-azụ ala sef ma ọ fọkwa ịrụ anụ. Kedu afọ ihe ndị a na-eme mgbe ọkpụ ọkụ n'ọnụ? Ọkpụ ọkụ n'ọnụ right from 1970 after the war ọkpụ ọkụ n'ọnụ till 1980 till 1990 till 2000 gba nke ọ na-enwe ọkụ ọ na-ekpo ezigbote ọkụ so mezi ndị Igbo ọbịa nụ n'ala ha eresisi ha ala ha daa mba ọ na ndị Igbo na-azụ ala n'ọmụọkụ karịa imepe karịa ụtọ ọ dị ugbu a because ha ga-enweta ọkụ ndị na-arụ indọstrị ga-arụ indọstrị ha ga-enwe ọkụ nwụọ mmiri nwụọ everything and ha ga-arụ ịma ọmụọkụ na table ground. Okay, onye ọgba na-ahụ onye Igbo kpọọ ya onye Igbo onye isu oke ha na-akpọ ndị Igbo isu oke onye isu ama oke ha na-akpọ ndị Igbo na-akpọ isuma ndị Igbo na-akpọ isu ama ndị ọmụọkụ na-akpọkwa nwa onye isu isu ịma ọnọdụ ka eji akparị mmadụ mana isu bụ ndị Igbo buru ụzọ bịa n'ụmụọkụ ndị Igbo like ndị mba anọ na ndị isu ime nwere isu n'ala Igbo so ajụ Igbo onye ebe ama onye isu esizie na-akpọzi ndị Igbo niile n'ebe a ndị isu wana asị ha bịakwa ebe a ha na-azakwa isu ama. So ihe ọzọ m chọrọ ịjụ onye Ugwuta ọ na-ahụta ndị Igbo ndị ọzọ asị onye mba ọzọ? Yes. Mana before ha tiri abụrụ iwu na ha agaghị eresi ndị Igbo ala. Ndị ọmụ? Yes. Agaghị eresi ndị Igbo ala. Mana ndị Igbo na-alụ nwa ha. Ndị Igbo ha na ndị Igbo na-emekọ ihe ọbụla. Mana nwa ha na ndị Igbo agaghị arụ ụlọ na be ha. Eziokwu? Yes. Ha tekere the oath take na your stand there. Ha nwere ya n'ihi. A kwụrụ kwụsie ya ike na ndị Igbo
agaghị arụ ụlọ na be ha, agaghị azụ ala na their place. But ndị Igbo, kedu ihe ndị Igbo union mere? Azin gara okwu ya. A gara okwu ya na-ajụ n'ọba ni. Mgbe a jụziri ọba, onye ha ya ezigbo ọsịsa. Pata anyị ji wee jezie ọlụ gaa jụọ igwe ọfọlụ. Somebody ahala ọnụ. Okay. Nke nwe ya ọkwa ndị Navy Commodore, somebody ahala ọnụ. Okay. Ha maka nwe ya ama. Okay. Anyị agazi jụọ ya. And imagine the man was around, let's say, either 95 years of old then. I got joy. Or sang I had to drown immediately. Only I yoche. I am not. A scene between in Yari. I had to chaffle. The man Ebilia. Lie with us feed. Swakwe, ayekwe. Or say I look up. No more here butere Oba Igbo. Esemoku Nabo Biafran war. That's the man I cry you to him. No, well, apart from Biafra. I draw her, I run no more. Getting her up on me. As I up on me. Or do I say? We lay here we hear the name of Ndi Igbo, not thrown to full Igbo. Nezuno layer. And the test in here basara in long more here, Allah. I said, I would have no one. I said, I enjoy say Oba on a one within. I said, long can up way. Or say, I look log. I look log. Or say, I don't know Igbo. No, I also Nandocha na good their days. On days, that's Monday, Tuesday, Wednesday, till Sunday. Tinye their date. Ya ka na guru ota mana ndị Igbo nwokotu ha si agụ nke ha na na agụ ya izu anọ izu ise ma izu asaa ma izu nkwọ eke orie afọ na anyị check ya n'obodo niile gbara Igbo gburugburu ndị Igbo anyị check ya ma ahịa na ọrụ mbọsị nkwọ na ọ na lese na efe this River Niger gawa ruo Agbọ anyị cheki ahịa niile ha na-azụ ma nke manyere na nkwọ ma nke manyere na eke ma nke manyere na Orie ma nke manyere na Afọ anyị jụọ ma gịnị kpatara ha ji azụ ahịa na on that day something. I said, I don't ebitekwa na ọmọk na ha nwụrụ nkwọ ọmọk nwụọ Orie ọmọk na mbọsị nkwọ ọmọk nnukwu ahịa ha na-azụ nkwọ ọmọk na nke ọrụkwanụ mbọsị Orie ọrụzi obere ahịa Orie ọmọk and ebekwa emụkwara nkwọ akabuka enwere nkwọ akabuka nwụọ echefusara m afọ obodo Erema, okay. No ebe a nke Igbo kwụsịdebere no ebe a nke asụ Igbo kwụsịdebere before ha bịa ndị Rivers adịkwa werekwane from Erema gawazie. Okay. Erema nke bawara ebe Erema nke Ahuda East Ahuda West. But that Erema no ọmọ. Okay, no ọmọ. Then I ye pushing her head. I asked upon a high side, I said, I am a hallow. No is Zuku Kaibari. No is Zuku Pograi. One hand head aside, I do believe no more. A baby there. A hammer and so. The hammer and so. Don't Bobble and Hala.
that time. And o mere ka ndị Igbo mata uhu. O mere ka ndị Igbo onye Igbo kpatara ego o jee na be ha jee rụọ ụlọ ma o jee ebe ọzọ gaa rụọ ụlọ. Nke mekwa mụnwa na mụnwa kpatara ego ma abịa pọtụ bịa rụọ ụlọ arụ. Okay, you ụlọ na Ọmụkụ? Mba, ụlọ ọrụ na Ọmụkụ wụ just ọwụ ụlọ ala. Ụlọ ala. And ọkpọsị ka nrụ ya. Ọkpọsị. Ndị ọkpọsị use that advantage. Ndị Igbo bịa zụrụ ụgbọala na bịa. Okay. But ọkpọsị ọkwa ọgba? Ọkpọsị wụ ọgba. But ha ekwetaghị ma ihe ndị nke ọzọ kwuru? Mba. Na ihe ha ga-eresi Igbo ala? Mba, ha ekweta. But ha metazi bịa na-enwekwa afred. So na ọkpọsị ka nrụ double flat. Abụọ. 3 bedroom flat. Ke 3 bedroom flat. Ụzọ abụọ. Ke 3 bedroom flat. Ụzọ abụọ. Fence around. Maka ụjọ ihe onwere ka apụtasị na mmadụ ga-efensị bịa tinye ya gate. Okay. Mba, m na-ekwu ihe mere ji desa ya ụta maka ama m ihe nwere na Port Harcourt dị iche from ihe na-akọwa na nwere n'ụlọ. Na m ji na-ekwu so ọwụ ụjọ maka mebi ime gị attack ma onye nara gị ya. Okay. Ọ dị maka ime attack. Ebe a nke anyị jedebere nghọta debere na ihe gbasara ọgba. Biko na ekene ụmụ nwoke kene nwaanyị onye na-echa vidio ahụ biko nyere anyị aka share this video, subscribe kwa na this channel, subscribe cha igwe notification on ka ị na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidio ofu nke kachasị mkpa bụrụ biko na ịdọrọkwa ya comment na the comment section. Like ya this video, like cha ya ọ dịkwana gị ma nwezi ihe ọzọ ịchọ ikwu ideela anyị na the comment section ka ọ dị nọ mgbe ọzọ.